What is all this rowdiness happening in my abode? Papa, oh, I put it there. I put it there. No, sit down. Bloody civilian. Hey, Bow. How about wine on a deny? Why not? I'm not. Oh, yeah, going to get whatever. Oh, come on, Madoka. Oh, you never know, never more. I'm not going to be Como cho tu ihe boy boy unu ga name makana muwa enweta gi hem neme mission oge kenem emani hem neme oge kenem emani hem neme oge kenem emani fem neme kedi free neme gwa selo o wo dede na ogogo a ina me no boda ikugo ni an be fi neme o fi ni ni tutu amago Chisom kedu Chisom ebe ka isi ebe ka isi meji meji chudara ijale shodala Chisom ijale shodala mara ni ya zo no ina agakwa mte mbo sozo ya rapu na wepo Chisom mmese ibe mmeme imalo anya mbu isi kote bụ ọgba aye yo kokoko aye abịa n'obodo anyị ya ife niile na-eme aye okenye arụrụ ana na nwanyị nnu aye Ada, achọrọ m na gafu. Ka ị na-afụrụ m, ọ bụrụ na ị chọrọ ikwu kwuo ya ebe a. Ada, nsị na nchọ ka m na gafu n'akụkụ. Ọ na-agafu n'akụkụ. Ugochukwu, ị ga-anụ ihe, onwe ihe na-eme gị na ntị. Ihe ọ bụla ị chọrọ ikwu kwuo ya ebe a. Kedu ihe ọ? Ọ bụzi na ị chọrọ ikwu ya, anyị fe nwe ihe dị mkpa anya kwe. Nsogbu adịrọ. Ebe ị chọzi ka m kwuo n'iru ndị ọyị gị. Ada, kefe ime iji wee ghọlịa m. M ghọlịkwa. Amaka ghọta m ihe ị na-ekwu, ka ị na-ekwu. Ị mara ife m na-ekwu, Ada? Ị mara ife m na-ekwu? Kefe ị gwara Nneka? Ọ maka Nneka. Agwa m ihe kwesịrị ịgwa ya, ụmụ na-azụ onwe m azọ. Ka ị ga-esi wee neti amanya sị m je gbado gị Nneka. Ebe mana m fụrụ gị n'anya. Agwa m Nneka ihe kwesịrị ịgwa ya, ka o wee gbaa ọgọsịkwa hapụ iru gị nso. Ada, ịfụrụ m n'anya. Chineke nna na-ekwe m anya. Anụ arụsị obodo anyị. Chineke napụkwa ekwensu ike. Ada afụlọ gị n'anya. Ya bụrụkwa gị ebiri na nta afụlọ gị n'anya. Ugochukwu, ma ị chọrọ ya o,
ma ịchọghọ ya nwa bụ ada fụrụ gị n'anya. Ada ka otu isi nụ lesi ama anya o wee dị gị ka nwa bụ Ugochukwu ga-aba n'ubi gute ji wee nye ewu si ya taa. Mụnwa bụzi ewu. Ugochukwu kụzienụ m ya ka m si wee fụrụ n'anya. Ọ bụkwa na m achọgbu ịgwa gị ya mana ozi ma ka anyị esi wee gwa gị ya ụkwa oge ahụ esi m je gbado gị Nneka oge a ka m bidozi n'echie Ugochukwu afụkwana gị n'anya nke ukwuu na Ugochukwu bikozi n'anya. Ada rapụ maka foto ifuru m ga-agba mbọ wee fụ na ị kwụrụ ụgwọ ife niile anyị mee ihe akwụ ụgwọ ya ọkifo gị wa bụ Ada ihe akwụ ụgwọ ya. Ugochukwu ahụ ya na ala gị na-atọzi unu kịta kepe na-atụ na m unu ama gị na-atụ na m. Ojukwu agwachala m gị ihe m gwara gị. Akwi na anụ. Ọnụ mechie gị ka m gwakwa gị ụwakwe ọsọ je bịara ebe a kịta anyị nwa ka ya ebuzowe Maka na nnekọ nna ọ na-aba. Ojukwu azụ nwa ịkpọnkwa onye gwara ukwu Ya wakwe. onye gwara ukwu okwu Wakwe. ọkwa ha abụọ ya ebuzo gba ọsọ. azụ nwa ịkpọnkwa. ọnụ mechie gị ebe a Ojukwu were nwayọọ maka gị azụ nwa ịkpọnkwa. Can't you greet? Una kene mane kene. o soja ma tabeghari ọnụ o soja no. You on this civilian, will you sit down? You know what I mean? Nonsense. Now, can somebody tell us what I mean by turning the bridge? Or they can call me 10 minutes by turning the bridge. o soja mu Correct. o soja krefiji kemo No, the civilian. Are you mad? Now, all of you get away from here. Step up, also. Do your job. Come on, take them away from here. Nonsense. will you leave here? And what? Will you get away from here right now? Or I'll get away for you. Thank you. Abịa n'obodo a ọ bụ ihe mata na isi Kote bụ na ọ ga-agba ya aba. Ojukwu Otenkwu onye isi iberibe ọha egbu onye mbịa ọrụ ọha egbu n'ibu ọrịa ụwa kpọbata ozu azụwa ikpọ nkwa enyi m isi Kote bụ na ọ ga-agbakwa agba. Ọ gịnị ka eji wee gbabara mmadụ ka ọsọ? Kedu ife anyị ji gbabara mmadụ ka ọsọ ụbọchị a? O soja nọ n'obodo a arịmatụ ụjọ wee bụrụ mmadụ ka Ọkwa iwu ihe ahụ mana anyị bọcha anyị. Ụdịrị ihe emetụbe m na mbụ. Nwoke ibe m ịchụ m ọzọ. Ewezuga na amara Chineke aka m eji ọnụ akpọbie. Ọkwa gị bụ zọgba. na mbụ ụzọ gbaba makwa akakwa n'ije wee chụọ azụ nwe kpọnkwa akakwa n'ije wee chụọ Were ya chụọ aja. maka na ọ ya dị gị n'arụ. olubelo Ojukwu ọhegbu olubelo n'ịchụ aja gamadi fa na-ekwu bụ na olugo ka oge yenu ka anyị atụkọ otu ọnụ nyụọ mmamịrị Eziokwu. na ya batanya bụ ekweli wee gbalụ mmadụ ka nkịta n'obodo a Bịa. Makwa okwu ka ikwu. Okwu ka ikwu maka ine n'akwa. Ọ Anto Golumakwa. Anto Golumakwa. azụ nwe kpọnkwa ya na ntogoli akwa iji okpọlụ anyị wee jere ke mmadụ ka na-egbuduru anyị n'aka nụ. Akwa na-enweghị isi. Akwa nke na-enweghị isi. Okwu na agwa nke. Chelekwa ka nghọta gị. Ọnụ ka ị na-akọ m Akwa na-enweghị isi. ka ọ chị ka ị na-achị m ka m marakwa nke ị na-ekwu. Ọ dịkwa ka ego igwe na-apụta. nke unu na-akpọ mmadụ ka kekwe ihe mmadụ ka nkọrọ. ego igwe gịnị gbasara ugwu na mmadụ ka na-agbafa kedu ife gbasara ugwu O nwere ife ego igwe mere mata ife okwu ka ndị wee lụtie.
ma kwa olulu ụbọchị mbụ owe na-abịa ka mkpụrụ ndị nkwụ otu isi eke nkwụ egwefu ego igwe na mmadụ ka na-arụ na ebe a ọ dị fefa na-eme amarụ Ojukwu biko kwa Ojukwu gbachakwa onwe gị anya kpachara onwe gị anya ana m akpachala onwe m anya ịkpara akwa gị ọfụma ma mmadụ ka a na-arụghị akwụ n'ike ifuru ike ya tara iji onwe gị aka mmadụ ka a na-arụghị akwụ n'ike dịka okwu na ike ga tagbu ego igwe kedu ihe awụ Ojukwu ndị ka anyị nyonife enyo ị nwere ndị mgbe a na-abịa ebe a na anya bụ nkwụ ara atọtụ ụtọ dịka ịtọsatọ ọ bụ na anyị fụ na nkwụ akịta na-atọzi bụlebụle ya bụkwara na mmadụ ka na-enye gị fe na aghara ya na nkwụ onwe ihe mmadụ ka na-enye m onwe ihe na-ayọ onye n'ime mmanya ịma ife melenụ anya kwụ ụgwọ tata kwa m ụgwọ m ego ka m ji azụ aga akwụkwọ ụgwọ tata jidiko biko hapụ na nkwụ agwụgwọ nye na iku ya ịfụ ayere nye gị ego tata dee ya bi na ede ndị ọzọ jide ayara akwụkwọ ụgwọ taa nye na ife a apụkwa m biko menụ nye m gbalịkwa bịa kwụọ m ụgwọ m ọ bụkwa ego ka m ji azụta ihe a lekwa ihe gị na-eme chọchọchọchọ mmadụ ka akwe na lefe nkwulu ya bụkwu na mmadụ ka na-enye gị fe na-etiri anya na nkwụ onwe ihe na-eti na nkwụ mekwanụ bịa kwụọ m ụgwọ m manụ bịa kwụọ m ụgwọ m ụgwọ Ke ka unu mere? Anyị dị mma. Ke maka nne na nna unu? Anyị bịara ka anyị bịa fụ ya Chioma ka anyị mara ka ya mere. Anyị fụrụ ya nya. Ya mere anyị ji bịa ka anyị mara ka ọ na-enweta onwe ya ka ọ na-adịkwa mma. Ụmụ m na-anwa ka na-agbalị ka onye gosi na unu bụ ezigbo ọyị nnọọnị ụmụ ọghadụ unu na mma Chukwu gozie unu nnọọnụ Ndoye m ke maka egwu onwe nwere ntiri n'abalị ya eji m aka ọtụtụ ndị mmadụ bịara anyị mere ọfụma ihe na-ewute ka mbụ na anyị afụrụ ọgịnị ya Chioma gbakee gwa ka ị soro anyị gaa na nke a na-abịa abịa ndo site na amara Chukwu m ga-abịa nne Chioma nna anyị ịhụnanya nwere ndị ọbịa bụ ka anyị na-aka ịchọ ọrụ ha ọjị na biko mama hapụ ka anyị banawa ụmụ m ọ bụrụ na mmiri na-aṅụ ọnụ ka anyị banawa ụbọchị ọzọ abịa ka anyị ṅụọ Chioma na-aṅụkwa ọgwụ gị ịma na o teela Chioma bido na-arịa ọrịa kemgbe ọnwa 3 gara aga ka ime ka ọ dị ọ bụrụ n'ime ọka go wee pụta afọ ime na-ekpu ya aka ofu ụbọchị ahụ apụta ka ezi ka isekwa otu a ịgbaghọ na kemgbe Chioma rịara ọrịa na nne ya na nna ya kpuchidere ya n'ụlọ ekwere ka mmadụ fee anya ka ezi ka ị ga-esi afee anya nwanne m echere m na ọ ime kama ọ kakwa mma na ọ ime ka ọ dị nke m bụ
ọrụ ọbụla ọsọ ya bụrụ ekpere mbụ ka Chukwu meela ebere ọgbakọ ọrịa ngwa ngwa soro anyị na-emezi ụgwọ ọnwa ịgbakere afọ ibe na-agbake egbe ka mgbe afọ pụtara Nezeni ka o ji kwuru akwa ya n'aka na-ejezi ndị asịrị ọ gịnị bụ nna m elu gịnị bụ nna akọ n'obodo a olee ka onye ji mepecha ọnụ ka ụda na-agbawara ọnụ na-atagacha ị nara ekwu dara gbawara gbọọ o tekwara agbawa ndụwa kemgbe eri mgbe fọdụ akụgharị azụ na-akụ pampam ife niile eme n'obodo ọnụ fama ga kpekpekpekpe ịfụrụ nke ọkụgide gị ọsọ dịka apị fụrụ nke amụrụ mma chi ọ bụrụ ọnụ Chalụ ọ gịnị ka anyị mere ka ihe unu ji agbara anyị ọ gịnị ị nwere efe ndị a ị nwekwara efe ndị ozi nwoke ọ bụrụ ma nwe enwe emefe ndị iberibe ndị aṅụrụmanụ n'obodo ndị aṅụrụmanụ ka ha lie onwe ha nyechala anya wekwa anyị ndozi nwụrụ anwụ n'obodo a dee ka ha dị mana Ojukwu ige Igbo onwe gị ị nakwa Igbo onwe gị kere fọ kulite ha na gịnị mere ifere emegbu na nwaanyị gị lechala anyị tife etu a wodana ya kedu ka onye si ya dị n'ọbụla dị mgbe ụzọ kwuchiri m n'ụzọ gịnị ya eme ka efu ya eme anya gbuo isi ya gbuo isi azụ nwe kpọnkwa gịnị dị mmarịrịkwa ebe ụra ụwa Kini ya dị nwa? Onye? Chioma. Masị na ọ dịkwa ime o. Asịkwa m. Ọkwa anyị na-ekwa n'ebe niile o. Asị na ọ dị ime. Mana kedu ụdị ọrịa dị otu a? Ịmara ihe anyị na-enwe ebe niile ugbu a. Asị na ọ dị ime. Asị na abịa ma na-ekpu ya aka. Otu a ka o mere. Anakwa ata nsị ka ọka oji. Obere go topụta. Ịma mere anyị gara m ga-ele ya anya ọfụma mara ma ọ dị ime. Keke ga-ese elu keke ga-ese amakwanụ. Iwu anyị dị ime mụ na-amata ma ọ dị ime ya na nkịta anyị dị ime ọ dị ime. Na ewu unu dị ime ilewe anya n'afọ. Enwere ebe m ga-ele ya anya mara na ọ dị ime. Mana nke a bụ mmadụ ọ bụrụ ewu. Ọ wụ ofu ihe a na. Agawa oge dịrọ. Abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuul ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi ikote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote bụ na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebunwe mfụ isi na iruru soja olee kwanụ buutu gị ka ọ bụ ihe eme na isoro ya n'oyi Ebe ọ bụla na-abụ mkpe isi ndị onye kwere bụrụ ọgbachi mfụ ya lọhịa atọ ọnwa ya. isi ikote bụ ọgba ihe okokoko Wakwe ị na-ajụ onye ọrapụrụ ya wee nwụ ọ nọ ebe a
ife nna jụsị ma mmadụ ka osokwa ebe akwa ị na-ahụkwa ihe nna ahụ ị na-ahụkwa egbo n'ekwe ọbala keka ọbala si wee bakwanụ na mma ọkwa bụ mma nna anyị ji wee pụ Chineke ekene gị wee bụ na n'afọ a na Chineke ya ọ gọzie n'anyị kene dịrị gị o Chioma nne m keke mere nne m Adanne keke mere Adanne ndo nwa m ndo Chukwu bi n'igwe keke akpara ọnwụ ka ndo ọpụta n'ihe dọkịta a na-agwọ na oge niile o nyere onwere nke na-alụ ọrụ Imanwudo Ojukwu n'aka mmadụ ka Imanwudo Ojukwu n'aka Imanwudo Ojukwu n'aka Imanwudo Ojukwu n'aka Imanwudo Ojukwu n'aka agwọ mmele Imanwudo Ojukwu n'aka dọkịta Imanwudo Ojukwu n'aka abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuul ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi ikote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote bụ na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ